by the Southeastern Governors to secure the release of Mazi Nnamdi Kanu from detention. And until that is addressed, any peace we hope to achieve may only be superficial. But I'm begging everybody. Ndewo gị onye ma na-ege ntị ma na-ekiri ekiri ebe nọ ugbu a bụ na sim.ch asịrị FM. Onye gị na ya nọkwa taa bụ 042 Solex, onye akụkọ ụwa. Ngwagere akụkọ nke anyị ji bịa taa. Onye ụkọchukwu nnukwu bụ aka na-achị Diocese Ụka Katọlik nke Nsụka adọọla ndị gọvanọ steeti niile enwere n'ala Igbo aka na ntị, karịsịa gọvanọ steeti Enugu bụ gọvanọ Peter Mbah, ka ha mara na atụmatụ ọbụla ha na-enwe iweta udo n'ala Igbo bụ ihe magburu onwe ya, mana ya ahụghị atụmatụ dị otu ahụ ka ihe ga-amịta ezi mkpụrụ ọbụla, ma ọ bụghị ma ha buru ụzọ wee jikọọ onwe ha ọnụ ma were otu olu wee gwawa gọọmenti etiti ka ha tọpụ nwanne anyị nwoke bụ onye ndu Maazị Nnamdi Kanu. Anyị hụrụ nke a site n'otu ihe onyonyo nke ndị ụlọ ụka ya zipụtara, ebe a nọrọ wee kwuo ọtụtụ okwu ịdọ aka na ntị wee sị na ọ ga-aka mma ka onye ọbụla gwa onwe ya eziokwu ugbu a, n'ihi na o doola ma ewu ma ọkụkọ anya na otu ọnọdụ nchekwa ala Igbo si wee jọọ njọ ugbu a bụ n'ihi njide aka ejidere ya bụ nwanne anyị nwoke na nga kamgbe afọ abụọ gara aga. Ya bụ onye nnukwu ụkọchukwu gakwara n'iru wee rịọ ndị niile iwe na-ewe ka obi ha dajụọ, n'ihi na ọtụtụ ihe dị bụ nke kwesịrị iwe mmadụ iwe na obodo Naijiria, mana ọ sị na ọ ga-abụ ihe jọgburu onwe ya mmadụ iwere maka na ọ na-ewe iwe wee kpaa agwa ga-emebi ihe karịrị ya bụ ihe nke na-ewe ya iwe. Asịla na Solex sị kama lere onyonyo ya. I am pleading with everybody, every citizen of this country, especially Christians. I am also pleading with all those who swear an oath in the name of God to protect the interest of Nigerians and work for their safety and well-being, to understand the nature of that God in whose name they made that profession of office, that they took that oath. It is only in that way, understanding the nature of God in whom they took that oath and living according to that understanding, because we are made in His image, that is the only way we can hope to reduce the suffering among our people. Ahụhụ akarịa bikon, onye ọbụla mee ebere, onye iwe na-ewe jiri nwayọọ. Many of us are angry, but we have to be careful how we express our anger, or we may cause more problems. It is in this spirit, in this light, that I understand the initiative by some state governments in the Southeast, especially the newly inaugurated government in Enugu State, to try to restore normalcy in the Southeast. But I want to believe and I want to affirm that this initiative must, of necessity, include an increase in the efforts and coordination of all the efforts made by the Southeastern Governors to secure the release of Mazi Nnamdi Kanu from detention. Because we all believe that his continued detention, despite the ruling of a court of law and despite the powers invested in the president by law to intervene in such cases, his continued detention is largely responsible for the insecurity and the unrest we experience in the Southeast. And until that is addressed, any peace we hope to achieve may only be superficial. But I'm begging everybody
to give the government now, especially new government, the benefit of the doubt. And the wage damash, and there may be reason for that anger. But I strongly believe that the entrenched positions, both of the government and of the agitators in this regard, have not brought us the peace we are looking for. This is the time to shift grounds. Udun Ishidabe, I'm begging in the name of that same God in which many people swear the oath of office, but more importantly, in the name of that God who is love in the Father, gift in the Son, and communion in the Spirit, that God in whose image all of us are made. May the grace of our Lord Jesus Christ, the love of God the Father, and the communion of the Holy Spirit be with you all. Ọkwikirichala ya bụ ihe onyonyo gị onye ụwa onye na-egere akụkọ ụwa m ịmarala nleta isi eme ya deere anyị ebumnuche gị etu isi hụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu ka anyị mara uche gị n'ihi na uche onye adịghị ya njọ. Ọkwa ọzọ dị oke mkpa nke nsị ka m wetara unu oge a bụ maka ụmụnne anyị bụ ndị na-achọ ịzụ ya bụ igwe kaburetọ nke anyị bupụtara unu ihe onyonyo mkpụrụ ụbọchị ole na ole gara aga. Igwe kaburetọ ahụ a na-etinye n'igwe ọkụ jenaretọ ka e werezie ikuku mmụọ eji esi nri bụ cooking gas wee sụwazie ya bụ jenaretọ. Unu mana ka m wetachara unu ya bụ ihe onyonyo agwara m unu ego ole a na-ere ya bụ ihe, si unu na a na-ere ya nke obere 15,000 naira, nke nnukwu 20,000 naira. Gwakwana unu na ndị na-achọ ya bụ ihe karịrị na o nwekwara ike tupu ị mara ihe na-eme etinye ego na ya. Ọ bịaziri nnọọ dị ka mbụ onye amụma, n'ihi na ndị na-ere ya bụ ihe bịakwara kpọtụrụ m sị m na lekwa ka o si dị, lekwa ka o si dị, na ahịa ọzọ ịbata ka tekwere aka, ma nke dị adị na ndị mmadụ ekwezi ka ya bụ ahịa daruo ala na price echenjigokwa. Ha si na ihe ha na-erezi nke obere ugbu a bụ N1,22,000 bụ 22,000 naira, na-erekwanụ nke nnukwu N25,000 bụ 25,000 naira. Ha sịkwa na ndị mmadụ ka na-azọ ya bụ ihe azọ n'agbanyeghị na ya bụ ego etinyere n'elu ya, mana ka o sila dị, ha sị na ọ ka fọtụkwara maka ndị ọ dị ezigbo mkpa. Ya mere ọ bụrụ na ya bụ ihe ka dị gị ezigbo mkpa, nwanne m, ịgba mbọ kpọtụrụ ha n'akara ekwentị nke na-ahụ n'iru ihe onyonyo a ugbu a ka ị mara otu ị ga-esi enweta nke gị tupu akọrọ gị akụkọ na ya bụ ahịa agwụla. Daalụkwa gị na-eso ebere anyị esonye, ekelekwa gị onye asị gị jide ka iji, onye asị ya jide ka o ji, ị mara na nke o ji kacha mma. Gị taa bụkwa na mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi, nwanne, biko ọ bụ na Facebook na Instagram ka ị na-ahụ onyonyo pịara m follow, ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m subscribe ya na mgbịrịgba anya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo pịara m follow, ọ bụ na TikTok itikere m follow ma atọ ọkụma. Igbo ndị nwe m, Igbo mụrụ nze m ọzọ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịara m aka na share button. Ya mara gị mma ezigbo mmadụ, udo dịrị unu.